Ngedanye yoyo yoyo inokwa n'ọwa iwu nwanne ruokwe n'ọgbụgbụ ekwesịbịwo ụgbọ ọka ozigbo ọrịa ihe ọ mara agụgbara agụ n'ụzọ mbọsa ijere ụgbọ ọka ụzọ ọkwadụ n'ihe ọ mara agụgbara agụ n'ụzọ obokobekwatara igede anyị ọchị ọna Lolo weza gibude nde makati jamanege mbosa ibali mama mbosa ibadanege amara agubara no oduno lolo inu kanowa Sabi wo walka, nde makalolo. Sabi wo walka, nde kamalolo weza gibude. Nde makalolo weza gibudo. Ajita wane ye. Iwo wane ruwe no bubo. Ada wo walka. Ige da de wo. Ige lo mo nkano. Iwo wane ringe da.